Onye Managing Director Anambra Broadcasting Service ABS Ọkabosa Chidobidegwu akpọkọla gọọmenti ka o tinye n'ọlụ iwu maka ndị ike dị n'obi nke ala Nigeria for 2018 iji wee chekwaba ikike ruru ndị ike dị n'obi. Sachido kpọrọ okwu a n'oge Mandela Washington Fellowship Alumni Association of Nigeria MWFAAN Summit enwere na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka ma bụrụ nke dọtara ndị ike dị n'obi ụmụ akwụkwọ ndị ọkachamara ndị alụ aka dịgasị iche iche nakwa ndị na-alụ ọrụ dị iche iche nakwa ndị sitere na ngalaba dịgasị iche iche na ndụ a. Queen Anabog ji akụkọ a wee bịa n'uju. Mandela Washington Fellowship bụ amụma gọọmenti mba Amerịka nke ejigolu dọta ndị mba Afrịka karịrị 5,000 wee nye ha nkụzi maka ọchịchị. N'ihe nkụzi ya nke isiokwu ya bụ ndị ike dị n'obi na ihe ịma aka n'ihu ha na-ahụ. Onye isi ụlọọrụ ABS Sachido rụtụrụ aka n'ọtụtụ mba dịka US, Europe siri edebe iwu gbasara ndị ike dị n'obi nke ọma, mana ọ dịghị otu a n'ala anyị bụ Nigeria ebe adịghị agụnye ndị ike dị n'obi n'ihe a na-eme. Ọ kwukwara ọtụtụ ihe na-ama ndị ike dị n'obi aka n'ihu ndị na-ebute ya bụ ịma aka n'ihu wee kwunwuo mkpa ọ dị gọọmenti ịhụ na a na-edebe iwu gbasara ndị a nke ọma, wee kwukwa na iwu etiri eti a na-edebeghị enweghị isi. Sachido dụkwara ndị ike dị n'obi ọdụ ka ha hapụ ịtụ onwe ha ụta maka ọnọdụ ha, kama ka ha na-agbasi mbọ ike ịbụ mmadụ n'agbanyeghị ọnọdụ ha nọ na ya. Mgbe ọ na-aza ajụjụ ọnụ, onye na-achịkọta otu MWFAAN na Nigeria, Nwaada Nkechi Udegboka, kọwara na nke a bụ izizi a na-ekpokọ ihe nkụzi dị otu a n'ala anyị bụ Nigeria iji wee tinye ọnụ n'ihe gbasara ụmụ ntorobịa ọkachasị ndị ike dị n'obi. Nwaada Udegboka kwukwara mkpa ọ dị ka onye ọbụla na-edebe iwu gbasara ndị ike dị n'obi ka ha wee sonye n'ihe ekwe na-akụ n'obodo. Queen Anabog, akụkọ ụwa ABS.